kazan mgbagbo na unu jaza Onike yebu onike nwere isi na yebu onike nwere isi Adugu buvonu no bugwogu Dovia na bugwogu Adugu duvia eri magom Dovia eri magom hebiri jeon ya bokite blokodo na-eweta ihe ọma. Chukwu kere ndị oji na ndị ọcha wee nye ha dum usoro omenala dị iche iche ka ha wee bie ogologo ndụ jupụtara na ahụike, ọmụmụ nwoke na nwaanyị, akụ na ụba na ịdị ọcha nke mmụọ. Amamihe ọkọrọ ya bụ Chukwu ka ọ bụ onye kpọrọ usoro omenala nke ha ihe iberibe ma ọ bụ ihe nzuzu ka amamihe kọrọ. Ruo narị puku afọ na-abịa abịa, a ga-enwerịrị ndị kwe na ndị ekweghị ka n'ihe onye amaghị tọrọ ya. Ahịa niile nwere aha na-ekwo ekwo n'elu ụwa nwere mmụọ maọbụ arụsị eji wee hiwe ya. N'ịma atụ, eji ihu a na Ọnịcha wee hiwe main market. Eji edo wee hiwe Nkwọ Nnewi. Ebe eji ụlọasị Ọkịja wee hiwe Nkwọ Ọkịja wee dịrị gawazie. Ka anyị gaa na nke Etifo Omesi Igbo. Nwafọ Igbo bidoro ịgwọ ọgwụ n'afọ 1984. Ka anyị mara kene usoro eji agwọ ọgwụ a iji wee kwalite azụmahịa maọbụ ihe ọbụla mmadụ na-eme. N'omenala Igbo, ihe dibịa ji eme ọjị bụ afa. Omesi Igwuruburu ụzọ gbara onye bịara na nke ya afa iji wee chọpụta n'ime mmụọ na eziokwu ihe bụ mkpa onye aha, maka n'ihe onye mụ ka ọ na-agwọ ma gwọta ya ọfụma. Iko gbazo isi no enu fe na wala mri buri ari babo nte bia mu anya mari ebu ije ayi Chukwu je ku okori ya gere bu mbia yela abia gere bu mbia wo se tradi bi yele woti ji to se kama ka ka gari se mo kuyere ma ujeri ho chiga na yele woti ka gari yela mu je okro ogu yele woti yele ji to se woti yi ji o zet we chie gari yo otrofu Sibi ya na mo taka sibi ya do joguta gbe kuru ibu gbe trakari mu ka ya ko gari na ka ya mra ko fu alo ko ma ko so bu gari go yo na ma na ga ma ke o ko sum gba ya ni na me e ti ga azu o ka ta ni wo ti ga azu o bi ebre o sum na bi ya gunsi o so kwa ka chi akwo ka so kwa ka me ko do mma Wọ́n ká tí akọ́kọ́ kọ́kọ́ ní obi ofu báyà tí akọ́kọ́ akọ́fu tí akọ́kọ́ akọ́fu pé tí báyà ká akọ́fu yẹn ní kẹ́ńgẹ́. Na àwọ̀rì ya egboro ní ìtẹ̀ lọ́kọ́ ụlọ ihe ajọ ya hapụ ejide ụmụnne gị ọdụmma o seterenụ mmafu oso gburu anya na-abụ ọchịkọ n'ọnụ ezinụlọ ya. Ọsị na gị na-ebe akwa ego ma gị na-ebekwa akwa nwunye gị na nwunye na-enye gị nsogbu eziokwu. Ọsị na-ebe akwa ego ma nke ka enye gị nsogbu na nwaanyị gị na-enye gị nsogbu. Ka nke aha gasịara, nwanne nna ya kpọkọrọ ndị okenye ibe ya n'ụbọchị ha ji ahịa mmụọ eji wee hibe Nkwọ Ọkịja. Ha gara n'ihu mmụọ ahụ gụọ mbọ ma mbọ banyere ya bụ ọrụ
agbanyeghị na ịgodo aga n'ihu nke ezinụlọ ogologo ndụ na ahụike n'isi onye a na-arụrụ ọrụ a n'isi ha onwe ha so n'ihe metụrụ aka ebe ọ pụrụ iche. O nwere ihe o wetara na ya bụ ihu mmụọ dịka ha hachara anya bụ mmụọ nke e tiri n'ọgwụ ahụ. O mesịa egwudo gara ahịa wekọ nri ọgwụ ndị a ga-ego n'ahịa. Wee kpọrọzie ụmụ ọrụ ya baa n'ọhịa. Wee mgbọrọgwụ dị iche iche. Ahịhịa dị iche iche. N'aka osisi dị iche iche dịka o si gbasara kwa na-agwọ. Ọ godoro otu nnukwu mkpu n'ime ọhịa malite n'inye ya nzu, nye ya ọjị ma nye ya mmanya ma kwubie okwu mmụọ ole ma ole tupu ọ gwa ọrụ ya ya malitezie gwube ya bụ mkpu. Ọ bụ gịnị ka a na-achọ n'ime mkpu a? Ọ bụ gịnị ka ihe ha ji dị mkpa? Ị ga-aghọta ya nwantịntị oge. Nwa ọrụ ya malitere gwube nnukwu mkpu akara aka jupụtara sọ akịka ka ọ na-egwu ya. Agbanyeghị ihe akịka na-eme ya bụ nwa, o ji ntachite obi maka na ihe ọkụkọ bụ mmiri achụ dị ezigbo mkpa. O gwupụte mgbọrọgwụ gbara na mkpu. Wee gwupụtezi ihe a na-akpọ obi mkpu. Gịnị dị n'ime obi mkpu? Kedu ihe mere ihe a ji karịsị ya mkpa? Ka o si n'ime ọhịa nata, o buru nzu, ọjị na mmanya wee gaa zuzugbe ebe niile nne ha hiwegasịrị ihu mmụọ iji wee godoro ha bụ ụmụ mmụọ ka ha wee torie ya nzu n'ọgwụ a dịka ọ na-amalite ịrụ ya bụ ọrụ pụrụ iche maka ọ dị adị mma dibịa ịnọ ndụ ihe ọ gwara rụọ. Don, ni ọ̀nà ọ̀tọ̀. Bá a sàkó di, nná kó sọ̀rọ̀ ha bí fún ndé mọ̀ ngwa débé n'aka. Ọ̀kọ́ nkwa àgbà nà ọ̀sọ́, ngwa n'ugba ọ̀sọ̀sọ̀ kàdánkàrà ezi ezi. Afọ ọrịa ebe bụ ọrịa. Don, ọkọ̀ fọ nna adịghị ya. Ọ ya ka imebido onye nna aka. Ndị aka mgbe ogbu ehi dị, akwụsị dube nna. Ya ka anyị na-eme ụmụ nwa jiri bido. Don, unu ekwere onye agwụrụ ọgwụ ya lee. Ndị a ihe siri ike ka anyị na-asị ụzọ ha ka anyị na-akpọghe. Nna akpọrọ ụzọ ndị a kpọrọ ụzọ ndị mbụ. Ya ka anyị na-akpọ ụzọ onye ahụ ghere. Ọrụ a ka anyị na-achọ ka anyị bido. Ọ na-abụ ndị ibi ji na bịa mbiere ụnụ osisi a ọ nga ka nna azụ ife n'ụwa ndị a ka o si wee bido kemgbe ụwa anyị wee na-eme ya na-agbaji ime na ihe ego nzu n'onye ka m bịa ka mezuo ntụ na asị gosi m n'onu rasa kodi gbaa n'ọsọ edebe na ihe gbaa n'ọsọ ike nga ahụ ajụkwu n'oyi nke ọjị ụnụ taa na ọjị na-eke taa na orie taa na afọ taa na nkwọ anyị n'ụbọchị na anọ ị na-ajụkwu gị na n'ụzọ nwanne eze kpụghe n'orie kpụghe na nkwọ ya n'ụbọchị na anọ olile gba ọsọ ngwa ntụta ahụ adịghị n'oyi ọma mee ụzọ were
ọba bụ sọ ọba jira basị kọnọ chie mmadụ ụzọ were ọrụ nwata m na-akwadoro n'ụbọchị taa ụzọ anyị na-eme mkpochi ka a ga-azụ ụbọchị ya kpọbe ụbọchị taa onye ọrụ dọla arụjọ taa ka ọ ebido ngobi ya ihe na-enye ndị mmadụ na-akọ ebido mebe ihe ọbụla bụ ihe kpochiri ụzọ ka anyị na-asụ na taa ka ọ ya akpọpụrụcha ọrụ obi ọ bụkwa ntụ kasị nwere kwọfọ na oyi o buziri ọfọ ya wee gaa ihu mmụọ ha pụrụ iche dị n'ọnụ ụzọ esi abanye ụlọ akwụkwọ nsị e nwere otu ochie ite ọgwụgwọ dị n'ihu ụlọ akwụkwọ nsị ya ite aka kpara mgbe ugbo na agbụrụ mesịpụrụ ha tinyere ntọala ọgwụ agbụrụ aha n'otu ihu mmụọ ahụ kwa e nwere otu ochie nkume ndị gboo wepụ ntọala ya bụ nkume ha ji ebibi ibi ọjọọ niile n'isi ngwuru ha ya na isi ndị bịara ọrụ na nke ha ọ na-eme ihe sie ike ụfọdụ ha pọtụọ na ka eke maọbụ agwụ e onye bụ nkume zo n'anya anwụ akpọkwuo ndị mbụ na ndị egede aka niile kpara mgbọrọgwụ achapụra ihe na ngwuru aha wee kwubie okwu ya bụkwa dịka esiri hụ ọ gbatara nwa ọrụ ya nke ya egburi ahịhịa mgbọrọgwụ na ha osisi ahụ ewekọtara n'ime ọhịa iji wee gwọọ anya bụ ọgwụ were ose ọjị tụchaa ya ahụ chụchaa oche oge ji nọ ya na ihe oge ji gbunya bụ ọgwụ ka o wee gbochie mmerụ ọbụla isi na ahụ ha wee baa na ya bụ ọgwụ dịka nwa ọrịa nọrọ anyị o were nzu kachibido nwa ọrịa na ihe oge ji gbunya bụ ọgwụ iji wee kachibido ihe ọjọọ na ihe mmerụ niile imetụ nwa ọrịa ma ọ bụ ihe ọgwụ ahụ dịka ya bụ ịgwọ ọgwụ na-aga n'ihu Igbo tụrụ si n'aka mụ na nzu anaghị amụ onye ya ka o ji were nzu tinye bụ nwa ọrụ n'aka wee gwa ya ka ugwu bi okwu banyere isi onwe ya na ọgwụ agha na-agwọ nwa ọrịa ji umeala na obi ọcha wee gburie mgbọrọgwụ niile ahịhịa niile ahụ osisi niile na nri ọgwụ ndị ọzọ anyị egburi nwanne nne Omesiigwudo wetara Omesiigwudo ọgwụ ahụ gwụrụ n'ihe arụsị ahụ eji higwa ahụ maka na a ga-etinye ya n'ime ọgwụ ahụ a na-agwọ ugbu a dịka ntọala ọgwụ a si wee dị onye ọgwụ ọrịa ya gaa n'ihe arụsị ahụ eyiwe higwa ahụ bụ onye bụ okenye na ngwuru ezinụlọ ọbụla ịgwọ ọgwụ amara mana onye ọ bụzi ọrịa ịgwọ ọgwụ bụ onye ọgwụ amara n'isi onwe ya kedu ihe nwere ike ime ma ọ bụrụ na ọ bụ na nwanne nne Omesiigwudo anọghị ya Igbo so na-ebizi so nwata ọbụla okenye enwe ọnọdụ dị otu ahụ Omesiigwudo eji aka gaa n'ihu ya bụ arụsị eji wee higwa ahịa mee omenala niile dịka o siri kwesị wee rụrụ ọrụ gawa o butere ọfọ ọja ahịa oke ite oke ụdọ wee gọdo ihe ọ ga-eji wube nya bụ oke ite ya na ebe ọ ga-adọba ya dịka onye a na-agwụrụ anya bụ ọgwụ achọghị ka oke ite ahụ dọrọbe ya n'ihi otu ndị mmadụ si afụta ọnọdụ ya ebe ụka dị onye na-agba mbọ ihe ọbụla ị na-eme maka eti ibere aka n'ihe ọjọọ ịzụ aka ime gbuo mmadụ ịzụ aka ije kpara mmadụ nsị sosia na-emebi ọgwụ ma
ebu ụzọ were nya bụ obi mkpu tinye n'ala ite ahụ wee kwanye ebe mgbọrọgwụ hụrụ mgbọrọgwụ, ahịhịa hụrụ ahịhịa na nri ọgwụ ndị ọzọ gasị. ya na-afụ ntụ ọzọ afụ ya nwa si anụrụ mmanụ ntụ onye a na-agwa ya ụbọchị taa ya ọma ebido megara ya ihe abụ oke ite ruo oke ụtọ ị na-azụ ahịa ihe ọ bụla ị na-eme iji afụ ego ụbọchị taa oghere na mmadụ na-ekwu ume ama mechiguzi ya maka ntụ ọgwụgwụ si afụ go esi n'afọ ntụ aka esi n'afọ ọ bụla gọọmenti gị na-enye promoshọn na-enye ọganihu na-enye rank ị na-agbago a na-asị ego na-eme nka ndị bụ ụzọ iburu ụzọ gbago maka ihe nọ n'elu maka mkpu na afọ ọ na-abụ mkpu na afọ na-ekoni ngwa gị na-afụ ya ozi bụ ka ịbụ ọda aka akpụ okwu n'afọ ọya n'afọ ya na n'afọ oke ite a n'afọ ọganihu mmadụ n'afọ ego mmadụ n'afọ ihe ọbụla ọ na-eme ọ bụ ọganihu uke ama nweta ihe ọ na-eme abụsa ama nweta ihe ọ na-eme omume ama nweta ihe ọ na-eme ndị sosaiti ama nweta ihe ọ na-eme. Dịka dibịa Umesigbudu malitere kwuwe okwu tụba ogu nyebe ahịhịa anụ mgbọrọgwụ niile ahụ iwu dịka ọrụ ha siri dị. Igbo tụrụ ilu sị na ekwurikwu ka amụsụ ji eri ibe ya maka na ọka esighị ọgwụ ka ọgwụ seele. ozi bụ ka ịbụ ọda aka akpụ ọgwụ a na-eji obodo dị iche iche nke anyị na-emekịta oke ite agba nọ Indonesia ka anyị na-emeri ya obodo Indonesia ka anyị na-emeri ya ọ na-eji obodo bụ obodo anyị rụọ n'ala Igbo ọ na-eje mba agụ mba ọkọ mmụọ na-aga ije ka ọ na-akpọta ndị ahịa na-egozi ụzọ mmadụ ya bụ oke ite oke ụdọ onye nwere ọgwụ a kwụwa aka ọtọ amatazi ahụhụ onye ma emegido esi na megido pụọ onye megido nna nna ya megido esi na megido pụọ onye na-afụ esi n'afụ pụọ ya bụ ọkụ ụlọ oke ite na-egbochi ihe ọjọọ na-egbochi ihe niile. nna aka osa gwọrọ ya ọha bịkwu gwọrọ itite ọgwụ gwọrọ ya ebe nneke m gwọrọ ya donu sabara onye aka ọ ntakasị nwụta ya n'aka ihe abụrụ na ọ bụ ihe eji ike nweta mma enweta mana ọ bụ na ihe dara m ada ana m agwụrụ n'elu onye aka ka jụrụ ndị edozieri ya onye amụsụ na-ata edozieri ya. Etu a ka Umesigbudu si tụgide oge ihe ọma ya na oge ihe ọrụ ekpukpe wee tinyesịa ahịhịa mgbọrọgwụ na nri ọgwụ niile ahụ. Ewebiri nwa obere ọgwụ ewetara n'ihu arụsị ahụ eji wee hibe ahịa suo nya na ahịhịa ole ma ole n'igwe wee were ya tinye n'ọnụ otu piji agụrịtara pijin ahụ wee zipụ ya. E were ọkụkọ, ezi, mkpi na anụ ndị ọzọ gasị wee wakee nya bụ ọgwụ. A gbasara obere ọbara ụmụ anụ ahụ eji wee wakee nya bụ ọgwụ n'ọfọ iji wee bụrụ ndị mbụ na ndị egede Igbo. Aka niile gwọrọ ọgwụ lee aka niile chụrụ àjà gaziere ha ka ha bịa rie oke ha na nya bụ ọgwụ maka na ọ bụ egwu ha m gosiri Umesigbudu ka ọ na-agba. Ewekọrọ mkpụrụ obi anụ niile ahụ eji wee wakee nya bụ ọgwụ wee tinye n'ime ite ahụ tupu eburuzie ya wee debe ebe ọ ga-adịzi wee gọdị ya ngọdị ikpeazụ. Igbo na-atụ n'ilu sị na mmiri ọbụla nọrọ otu mgbe ahụ ataghị ata na mmụọ mmiri nọ n'ime ya. Ya mere Umesigbudu gbatara ụzọ mmiri ise nke si n'ikwu nne, ikwu nna, be nna onye a na-arụrụ ọrụ na ebe ọ nọ ọrụ oyibo
nke ikpeazụ ka oge Omesi Igbodu ji arụ ọrụ n'onwe ya egwuru mmiri niile ahụ wee gbakenye n'ite ka ha wee rụọ ọrụ dịka ebumnobi eji agwọ ụgwọ a siri dị, maka na onweghị onye anaghị aṅụ mmiri n'elu ụzọ nwekwa n'obodo mmiri oriri. Bika anyị biri wee kwa ọgwụ a anyị biri na ekebiri n'ụlọ ebio na afọ bie na mkpọ a na mmiri na-asị mba ga gwute mmiri nke abụ mmiri obodo anyị enwe na-asị na mmiri obodo anyị agba mmiri nke ozu ime unu na-eme ugwu ojebe obodo anyị tụrụ ji ọrụ a jekọcha ọrụ a wechi ọnwa wee bata. Ka abalị nọ gasịrị, Omesi Igbodu gaghachiri ebe ahụ egwutere obi mkpu ahụ tinete na mkpu ahụ ọ fụchiri. Mgbe ọ chọpụtara na ya bụ mkpu afụchiena, obi dị ya nnukwu ụtọ. Ọ malitere gọdọba ya bụ mkpu tụọ ya nzu. Tụọ ya mmanya. Manyakwa ya ọjị maka na mfuchi ahụ mkpu ha fuchiri pụtara na ọgwụ ahụ ga-elele onye ji aka ya gwụ ya, leele ụmụ ya na ụmụ ya. Maka na ọ bụ na mkpu ahụ afụchighị, ihe ọ pụtara bụ na ọsọsọ onye gwọrọ ọgwụ a ka ọ ga-elele, na ọ bụrụ na nwa ya chọkwa ịdị ka nna ya, ịma na ọ ga-agajiri aka ya gwọọ nke ya. Ihe a omenala anyị, ihe abụkwara omenala n'Igbo abụ Igbo. Ị na-azụ ahịa o, ị na-arụ ọrụ oyibo, ma ị na-arụ kọntraktọ, ị na-arụ ọrụ aka, ị na-eme ihe n'ụsọ ọbụla n'usoro ụka ụdị omenala. Anyị egburu gị taa ụzọ wee ghere. Bepụ landlọdụ, ndị landlọdụ ga na-agwa gị isi, ndị tenant ga na-agwa gị isi, jee kwụ ụgwọ ụlọ na-akpụgharị gị nwe kpụjege ebe akpụjege ebe. Anyị eme ihe ọbụla ị chọrọ aga ntụ ahụ ire. Ihe a bụ ihe ndị Igbo anyị debere anyị. Ị n'obodo oyibo ihe ị na-eme ndị gị na na-ekpekọ ihe anyị dị na biznes a na-esiri gị ike, ekwucha ọgacha ekwu ebe ọgacha anyị were gị ite anyị emeka mmiri na-ekwụsị ite a na-ana nwa, ọ na-ana nwa, ọ na-egbu mmadụ, o nwe ihe ọ na-ewe. Ihe dị mkpa bụ mgbe ọbụla iji nweta ihe ọbụla anyị ọgba ọgọ ọgba ewu ọgba ewu orie. Kedu ihe eji were mkpụrụ obi na onunu anụ niile ahụ eji wakenya bụ ọgwụ wee tinye n'ime ite ahụ? Biko, iji mata asịsa nyere ajụjụ ndị a, sọskraịbụọ na chanel anyị ya. Ọ ga-eme mgbe vidiyo ya ga-apụta ozugbo ka ị nweta ya bụ ozi. Ya gazie.